Akwụkwọ nke Nehemaịa isi nke 5. Ugbu a e nwere oke akwa nke ndị mmadụ ndị na-akwa akwa megide ndị ọzọ ha, n'ihi na e nwere ndị na-eru uju. Anyị na ụmụ anyị nwoke na ụmụ anyị nwanyị dị ọtụtụ. Ya bụ, ka anyị were akpụkpọ ahụ ka anyị wee rie ma dị ndụ. E nwekwara ndị na-asị, anyị na-agbasasị ala anyị ubi vaịn n'ụlọ anyị, ma nara ndị agụụ ji. E nwekwara ndị na-eri nri. Anyị agbaziri ego maka ndị eze, nke ụmụ anyị nwoke, ụmụ anyị nwanyị dịka ụmụ ha. Lee, anyị na-edo ụmụ anyị nwoke na ụmụ anyị nwanyị n'okpuru dịka ndị ohu. E nwekwara ụfọdụ n'ime ụmụ anyị nọ n'okpuru ha ugbu a. Enweghịkwa ike n'aka anyị, n'ihi na ndị ọzọ nwere ala anyị na ubi anyị. Mgbe ahụ, iwe were m nke ukwuu mgbe m nụrụ mkpu ha n'okwu ndị a. Chere m n'uche wee bara ndị isi na ndị ọchịchị mba sị ha, unu onwe unu na-ebu ibu arọ n'ahụ ụmụnne ya nwoke. M wee tinye nnukwu nzukọ megide ha. M wee sị ha, anyị dịka ike si dị anyị agbapụtala ụmụnne anyị ndị rere ndị mba ọzọ. Unu ka ga-ere ụmụnne unu nwoke, ka a ga-ere ha n'otu n'otu. Ha wee gbachi nkịtị ma enweghị ike ịza sịkwara, ihe unu na-eme adịghị mma. Ọ bụghị na unu agaghị eje ije n'egwu Chineke anyị, n'ihi na nkọcha nke ndị mba ọzọ na ndị iro anyị, ebe mụ na ụmụnne m na ndị ohu m na-agbazinye ha ego n'opi. Biko, ka ha wepụ ibu arọ a, laghachikwute ha taa. Biko, ala ha, ubi vaịn ha, ezinụlọ ha, weghachite 100 nke ọlaọcha, mmanya na mmanụ unu chịkọtara n'aka ha. Ha wee sị, anyị ga-eweghachi ya. Anyị agaghị achọ ya n'aka ha. Anyị ga-eme ihe i kwuru. M wee kpọọ ndị nchụaja ma mee ka ha ṅụọ iyi na ha ga-eme ihe dịka nkwa si dị. Mgbe ahụ, m fechara akwa m wee sị, ka Chineke maa jijiji n'ụlọ ya, n'ọrụ ya, ka ọ maa jijiji ma tọgbọ chakoo. Nzukọ ahụ dum wee sị, Amen, tookwa Jehova. Ndị mmadụ mezukwara nkwa ahụ. Site n'oge eze họpụtara m ịbụ onye na-eme achịcha n'ala Luda, site n'afọ nke 20 ruo n'afọ nke 230 nke eze Atashtashe, ya bụ afọ 2, mụ na ụmụnne m erighị achịcha onye na-eme achịcha, n'ihi na ndị gọvanọ mbụ tupu mbụ ndị ọrụ dịịrị ndị mmadụ ma nara ha achịcha na mmanya vaịn tinyere shekel 40 nke silk. Ndị ohu ha na-enye ndị mmadụ iwu, mana anaghị m eme ya n'ihi egwu Chineke. N'ezie, m wusiri akụkụ nke ebe a na-ewu mgbidi dịka ndị a ike. Anyị azụtaghịkwa ala. Ndị ohu m niile na-abịa ebe a ka ha rụọ ọrụ. Ọzọkwa, n'elu tebụl m, e nwere 100 mmadụ na 50, gụnyere ndị ọchịchị na ndị ọchịchị, ndị si n'aka ndị ọgọ mmụọ bịa ebe a. Kwa ụbọchị, a na-akwadebe otu ehi, atụrụ 6 na nnụnụ dị mma n'ime ụbọchị 10. E nwere ọtụtụ mmanya vaịn maka onye ọbụla. Ma n'ihi ihe niile a, achọghị m achịcha nri ọzọ, n'ihi na ohu siri ike nye ndị a. Chineke m, cheta m n'obiọma dịka ihe niile m mere ndị a si dị.